Ọ bụrụ na ị chọrọ ịtọ atọ n'ụwa a ị bịara, o nwere ife iji emerụ m and o nwere ihe ị ya asọrọ m. Ụwa a ị fụrụ, ofu mbịa ka a na-abịa ụwa. Ụwa a enwe ebe. Ụwa a ị fụrụ, ọtụtụ ilo na asị ju n'ụwa. Ndị ajọ mmadụ ekwekwana ka ndị bụ ezigbo mmadụ ṅụa mmiri tọgbọ iko. Mana ife iji emere n'ụwa ka ị wee tọọ atọ. N'ihi na inekwa anya n'ụwa a ị fụrụ, ịfụ n'ụwa ndị be anyị anaghịzị atọ atọ. Nke mbụ bụ na ị ya abụ onye kwụwara aka ya ọtọ n'ife ọbụla ị na-eme. Ị gaghị abụ onye na-arụrụ aka. Nke ịbụa, ị ga-abụ onye ji eziokwu were aga n'ife ọbụla ị na-eme, ka ndị mmadụ mata onye bụ, mara ife ị na-eme. A nọ n'ebe a na-abụ izu imegide mmadụ, maọbụ ọ bụrụ na ị nọ ebe a na-abụ izu ka emebido mmadụ maọbụ ka ewepụ ndụ mmadụ, gwafa na aka gị adịghị ya, ma gwafa na ife ha na-eme dị njọ. Abụ na onye ji enye mmadụ nsi maọbụ iwepụ ndụ mmadụ, n'ihi ya bụ ife na-eme ọtụtụ ife n'ala Igbo anyị. Ọ na-emebi ọtụtụ ezinụlọ. Ị nwere ike ịnọ ebe a gbara izu imegide mmadụ maọbụ iwepụ ndụ mmadụ, ị sị after all na ọ bụrọ ngị nwa bụ ife mee ya bụ ife. Ka m gwa gị eziokwu, n'ezie n'ezie, ka ara bụ ife gbakọrọ kpaa izu iji wee megide mmadụ maọbụ iwepụ ndụ mmadụ maọbụ ije gwa ajọ ọgwụ n'isi nwanne gị nwoke, nwanne m, unu ga-ata afụfụ ya. Ọ bụrụ na unu ataghị afụfụ ya, ụmụ unu ga-ata afụfụ ya. Ma akwụkwọ na ọ bụrụ na imebie nke mmadụ, emekwana expect na nke gị ga-adị mma. Asị asị ka ọ bụ. Ekpetaghị ya na ekpere, akataghị ya n'ụka, agwọtaghị ya n'ọgwụ. Ife anyị nwa na-akọwa bụ ife dịnụ before anyị bịa ụwa. The world and the nature is constant. No matter whatever you does or you do, you cannot cheat the nature. Kwụwa aka gị ọtọ, gbara ihe ọjọọ ọsọ ka ị wee taa atọ n'ụwa. Ife niile ndị iro na-eme bụ n'ife efu ka ọ ga-abụ. Ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Ndị be anyị, ka emesịa.